ebunye ya ego si ejide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee eze adịghị adị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye mmalite eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye mmalite eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye dịga anyị fọnta mba gị ndị ọcha eri anyị fọnta mba gị fọnta sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia ma ọ bụ n'eziokwu TV kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu ihe isiokwu anyị ji wee bịa bụ abomination in Igbo spirituality ihe bụ alụ n'ọdịnala Igbo onye bụ isiokwu anyị ji wee bịa mana bifo anyị gaa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ n'igwe nke ọnwa Disemba ka na-aga n'iru anyị ga-achịkọta nke ọnwa Disemba na 31 Disemba sesọ ndị niile sonyere na aja a ga-enweta ihe onyonyo nchịkọta ya na WhatsApp echefukwana na anyị anaghị esho ihu ọrụ na soshal midia ma ọ bụ testimonies na soshal midia maka na ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị maka ya wee bịa yes ị nwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum distance is not a barrier n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba na temple aja mbuli elu aja ịpụta ihe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu ndị na-esonye bụ na aja amadụgo ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme ka ị wee sonye na aja bụ ịchatị ya m na WhatsApp i forward 3 prayer request gị then email donation token to the account number then ewee were prayer request gị debe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ọbụla ganye na ọnwa agwụ like this morning ejego nri na temple jee chụọ aja kwubie okwu ma gaa ọfọ n'isi ndị niile sonyere na nke ọnwa Disemba I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike so ịchọ isonye na aja ihe ị ga-eme chaatị m na WhatsApp 0813 8243 I repeat 0813 8243 871 I send a message
send the message, I will respond. I'm on a bar, but I'm going to be busy. My PA will keep it. But I can assure you, no one contact I do our WhatsApp. He and what I response almost immediately. Kabofu, Kebwa, Abone, and Anonum said as Yoku TV. He like Rinkuzi here, Jane on Totua. Each or Kino or some more we share their friends and where we shall say. Jana my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ka ị watch gwazie nkụzi a ma watch ya nkụzi ndị ọzọ anyị kụzigoro n'ọdịnala Igbo ụbọchị ọbụla over the years. Ọ bụrụkwazie na watch anyị site n'eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwatch na channel a na English chọrọ ịwatch ya ọzọ, jee na Ugochitubelu movie productions na YouTube ịwatch ya, ma ọ bụ jee na eziokwu great movies na YouTube ịwatchkwazi ya. Ọ bụrụ na Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies ịwatchkwa ya. Ka ị na-awọchị nkụzi anyị maọbụ na soshal midia maọbụ na telivishọn na-agwa ndị mmadụ gbasara chanel a, na-emetụkwazi aka na share button. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Ya gazie. Then ka anyị gabazie na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa gbara ọgbụrụgbụ. aka na-achọ you na ọ bụrụ na ị gee ntị ma gee ntị nke ọma na ị ga-amụta something ga-echenji your life for good. Maka na spiritual control the physical. Then ka anyị gaba n'iru na ya bụ nkụzi. Gịnị ka anyị ji maka ịbịa n'ụbọchị taa? Nkụzi anyị kwuru ihe bụ alụ, abomination na Igbo spirituality. Anyị chọrọ ka anyị kọwalụ gị ihe ịmara ọma, maka na what you don't know is only a mystery to you. Ihe ọbụla bụ alụ, ihe ọbụla bụ tabu na ọdịnala ndị bụ alụ wee jere ha. Mana bifo anyị gaa n'iru, ihe a bifo anyị gaa n'iru na nkụzi anyị ji wee bịa, gịnị bụ abomination? Abomination bụ ihe bụ alụ, ihe bụ nsọ ana a na-asọ n'obodo, maka na nkụ dị na mba na-eghere mba nri. Nwee kọwaa, ọ bụrụ na ewe ọchịbọrọ nkụzi m kụziri gbasara Afrịka, ebe nkọwa na Afrịka bụ the first son of God, then were ọsọ jee watch anya bụ meseji na YouTube, you will learn a lot. Kedu ihe nna-achị kọwa maka ya? Ihe nna-achị kọwa maka ya bụ na ọ bụrụ na ihe ọbụla bụ alụ na Chukwu Okike chara ụwa wee sị na ụwa dị mma, wee gwakwazie ndị mmadụ the do's and the don'ts, ihe mmadụ ọbụla agaghị eme ka udo obi wee dị. Ngwakwazie na Chukwu Okike chara ụwa wee nọ na throne ya, wee kezie prosperities and powers, the forces of nature, the caretakers, ndị ọ bụ ọrụ ha ịda agagharị na-eme mma, ndị ọ bụ ọrụ ha ịfụ na na-akwụ onye ọbụla ụgwọ dịka ọrụ ya si dị. Ị gaa na Galatians chapter 6 verse 7, ọ sị, God can never be mocked. Whatever you sow is what you reap. Enwere ndị anjelu nke Chukwu, ndị ọrụ ha bụ ịgagharị na-eme mma, na-akwụ ndị mmadụ ụgwọ dịka ọrụ ha si wee dị. Etu esi wee nwee agents of government, a gwara gị na earthly governance bụ prototype of what is happening in the spiritual realm. Wee gwakwazi gị wee sị gị na etu a Nigeria nọ kịta na-enwere iwu na-achị obodo, na onye isi ala nwere ike ịnọ na Abuja ebe ọ nọ, mana enwere agents of government ndị na-agagharị nọ na-afụ na ndị mmadụ na-edebe iwu eji mara obodo a. Gwakwazie gị na ọ bụrụ na ịda iwu ejidewe obodo a, na agents of government ndị ọrụ ha bụ ịfụ na ndị mmadụ debere iwu a, na ha ga-akpụkpọ n'ụlọ ikpe ịmaje mkpọrọ. Etu adịrọ safety si wee nọrọ n'ụzọ kịta a na-agba festive period, then we na-eme sure na ndị ọbụla na-apply the road according to the rule. Ọ bụrụ na ha find ya gị niile a danger life ndị ọzọ na-eyuzukwa the road, ha ga-akpụrụ gị wee chaji ya gị mgbe amaghị ikpe, nye gị fine ị ga-akwụ, ma ọkwa zisukwa gị to court. Ha na-eme nke a site n'ikikere e nyere ha dịka agents of government. Etu a ka ndị anjelu nke Chukwu ndị na-agagharị si eme mma na ike Chukwu. Ha na-edisiplin ndị mmadụ ndị dara iwu, ma na-agọzikwazi ndị na-edebe iwu Chukwu. Ije na akwụkwọ Leviticus, ị ga-ahụ ebe akọwa Chukwu Okike kwuru gbasara alụ. I think Leviticus 20 gbara atawa 13, ọ n'ebe ọ na-ekwusị na ọ bụrụ na nwoke na nwoke jee mee mmekọ dịrị nwoke na nwaanyị, na ndị na-eto emeghị ihe a kpọrọ alụ, ha committed abomination, na ndị na-eto a kwesịrị ka atụgbuo ha n'okwute, ka
ihe ọjọọ dị n'anya bụ alụ ha mere ka ọ dị ha n'isi. Ịghọtara ya? Gịnị ka m na-achịkọwa? Ihe m na-achịkọwa bụ na alụ ụba alụ bido n'okike ụwa. E nwere ihe Chukwu Okike sịrị mmadụ from okike ụwa wee sị emena nke a, emena nke a, n'ime nke a na ngọzi isie, n'ime nke a na abụmọnụ isie. Ọ ihe ndị awụ alụ n'ala Igbo. Ndị Igbo bụ agbụrụ na-edebe usoro na ndị Afrịka na-eso edebe usoro na iwu anwa Chukwu Okike nyere bụ usoro mmadụ ga-esi na-ebi ndụ ụwa wee tọọrọ mmadụ kwute. Nke bụ eziokwu, quote me anywhere. One of the reasons why human beings are suffering as of today is as a result of disobedience. Na mmadụ nupụrụ isi hapụzi idebe iwu anwa Chukwu Okike debelụ mmadụ ka mmadụ na-edebe ka ụwa wee tọọrọ anyị kwute. Ọ gwara anyị na iwu nke mbụ o debere bido na nke mbụ wee ruo na nke ịtọ. Akọwara gị sị gị na iwu Chukwu nyere gbasara ya nwa. Yes. Mana na iwu nke ịnọ wee ruo na iwu nke iri iwu ihe gbasara mmadụ, etu mmadụ ga-esi na-akpaso mmadụ ibe ya agwa ka ụwa wee tọọ kwute, ka ụwa wee magbuo onwe ya. So ndị n'ụwa na-adị etu o si dị kịta abụ because of na ndị mmadụ adịghị edebezi iwu anwa na ebumnobi Chukwu a n'ụwa Chukwu a, o wee dịrị ha ka o si wee dịrị ha. So ọ bụrụ na ị chọrọ ka ị kelite elele na uru dị n'ụwa, ị maa na ihe ị ga-agba mbọ ịfụ niile ebi ndụ etu o kwesịrị, ka gị na forces of nature, ka gị na ndị anjelu nke Chukwu na principalities and powers, ndị egede na ndị mbụ na ndị anịkantan, ka gị na ha dị na mma, ka ha wee na-agọzi gị n'ike Chukwu. Ana m achọ ịgwa gị nọọ ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma na-agọzi ndị mmadụ n'afọ Chukwu. Chukwu Okike ada ọgọ na tụrụ onye na-anara otito. Dị afọ ihe ọ bụla ị ga-eme ka gị na ụmụ mmụọ ndị na-agagharị n'ụwa na-agọzi ndị mmadụ dị na mma, ọ ga-abalị gị. Kedu ihe nji maka ya wee kwu? Ihe m ji ekwu maka ya bụ na ihe a na-agba alụ, etu o si rụrụ alụ n'ọnụ gị, etu o si wee naanị abomination bụrụ ihe na-asọ ntị oyi. Taa anyị chọrọ ka anyị kọwalụ gị ọtụtụ ihe ndị bụ alụ n'ọdịnala Igbo, ihe ọtụtụ ndị mmadụ na-etinye aka na ya, ma nwoke ma nwaanyị, ma ndị na di na nwunye, ma ndị ntorobịa na ndị agbọghọbịa na-etinye aka na ya, nke bụ nsogbu. Maka na ọ na-abụ ụfọdụ ndị mmadụ nwere ike ọ bụrụ na ha amara ebe mmiri si bido maba ha, ha ya ama ebe ọ ya na wee kwụsị. Ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele, ị nwere ike ụmụ ajọ ihe ndị a abụrụ ihe ndị tiri aka n'ime ya, mana ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ ga-ele, ọ bụrụ ụbọchị ahụ imerie ka ị ga-ebido nweta ntaramahụhụ dị na ya. Maka ihe o nwere ike mgbe ntaramahụhụ ga-eji na-abịazi ichefugoro imere ụtọrọ ndị a. Mana ihe m ji achọ ịkọwara gị bụ na dịka onye ọdịnala Igbo abịara n'ụbọchị taa ka m gwa gị ihe lụtakwara gị ihe ndị a bụ alụ, ihe ndị a ga-abụ ọ bụrụ na ọ dị n'ime ndụ gị, i were ọsọ were ije jee mee the needful, ka ị dịchọ na iwezigara ihe ndị a bụ alụ n'ụzọ gị, maka na ọ ga-eweta ugwu, ọ ga-eweta uke, ọ ga-eweta mpịawa azụ dị iche iche n'oge. So nke mbụgolo bụ 1, ihe ndị a na-agba alụ, mma agụsịrị ụfọdụ n'ime ha n'ọdịnala Igbo. Gịnị bụ alụ? Alụ bụ mgbe akwụchara na ọmụ nkwụ, ọkwa enwe ihe a na-akpọ ọmụ nkwụ, akwụ ogbe akwụ hapụzie ebe ọ ga-afọ wee jee fọọ na ọmụ nkwụ, ịma ọ na-alụ. Mgbe ji esiri n'ite, ji esiri n'ọkụ sichaa ya n'ite, ebutuo ya opuo ome, alụ. So mgbe ihe adịghị ekwesịrị ka o mee bido mebe alụ. So n'ala Igbo mgbe ezi dị n'okwu ụkwa, ọ na-abụ ihe ọbụla a bidoro, mgbe ọbụla ebidoro fụ na ihe adịghị emebu mbụ bido mebe, etiwe mkpọmkpụkpọ kwuo na alụ emere obodo. Ịghọtara ya? So gịnị bụ alụ? Alụ bụ mgbe ihe anwa ekwesịrị ka o mee mere. Alụ bụ mgbe ihe adịrọ natural bido mebe, ọnya bụ alụ. Anyị agụsịkwara ụfọdụ ihe bụ alụ n'ala Igbo. Alụ adị ihe o ji dị mma na ị ga-ezere ihe ọbụla bụ alụ bụ na alụ ọbụla imetara nwere ụdị consequence si elu. Enwere consequence so alụ ọbụla imetara, maka na ihe pụtara ya o ji bụrụ alụ bụ na ifolozi
natural laws, the commandment of God. Ifolorozi ọ daa anwa na ntụziaka ahụ Chukwu Okike nyere mmadụ ka usoro mmadụ ga-esi na-ebi ndụ ka udo obi wee dịrị mmadụ. Mana echefuna na ọkpara nkụ ahụhụ siri ngwere bịara ya ọrụ. Onye ka anyị chọrọ ka anyị dọọ ya aka na ntị ihe ndị a bụ alụ. Gịnị bụ alụ? Ọ bụrụ na ị gwa onwe gị eziokwu, ị ga-ama ihe niile ndị a bụ alụ, and obi gị ga-agwakwazị gị mgbe ị kọmitiri alụ. Kama na ihe mere ọtụtụ ndị mmadụ bụ na ụfọdụ ndị mmadụ abụrụgo ndị nwụrụ anwụ na-aga ije. Gịnị bụ ndị nwụrụ anwụ na-aga ije? Ihe bụ na mmadụ nwụrụ anwụ na-aga ije bụ mgbe that inner consciousness adịrọzie, mgbe mmadụ enwerozi obi na-apịa ya ụtalị ma ọ na-eme ihe ọjọọ, maka na asị na ife ọjọọ gba arụ ọ bụrụ omenala, ọkwa eziokwu. Mgbe ihe ọjọọ a basịrị mewezie ya nke n'imegide wee subdue ya spiritual you to the extent na ya spiritual you adịghị anwụ na agide. Kedu ihe bụ alụ? Ihe bụ alụ bụ mgbe ihe kwesịrị ime ebido mebe, mgbe nwoke bidoro nwa nwoke ibie. Nke mbugolo bụ na nwoke bido nwa nwoke ibie ma nwaanyị nwa nwoke ibie alụ. Ịmarizin nke mbugolo na-enupụgoro isi na mandate of God Almighty. The mandate of God Almighty bụ gaanụ mụọnụ baanụ. Ịghọtara ya? Na mgbe ọbụla mmadụ bidoro ibe ndụ nwoke na nwoke, nwaanyị na nwaanyị, ihe ọ pụtara bụ na onye ahụ achọrọzi ka a na-enwe procreation, ka mmadụ na-abawanye. Ihe ọ pụtara na onye ahụ na-amazi Chukwu aka. Ihe ọ pụtazi na onye ahụ achọrọzi ka mmadụ na-abawanye n'ụwa etu o kwesịrị. Andị mgbe ọbụla i bidoro bibe ndụ etu ekwesịrị ọnụ, ị na-agbado ihe isi n'ala. Dị afọ ị ga-atrata ụmụ mmụọ ndị na-agbado isi n'ala, ndị anyị kpọrọ ọrụ akwụ ma ọ bụ akara oghere. So to avoid gị nwa na onwe gị atratara gị onwe gị ihe ndị a eziri ezi na ndụ gị, dark souls, dark spirits, negative energy, you have to avoid ihe ọbụla bụ negative lifestyle. Ịghọtara ya? Ọkwa ị na-ege ntị? Ihe m na-achịkọwalụ gị bụ na ị ga-agbagoro mbọ wepụ aka. Nke mụgoro na nwoke na nwoke imekọ efurọrọ natural process. Nwaanyị na nwaanyị imekọ efurọrọ natural process. Maka na ọ bụrụ etu a ka Chukwu si wee kee ihe niile n'ụwa mbụ. Chukwu kere ihe niile oke na nwunye. So mgbe ọbụla iji emegharịa ihe azụ, ihe ọ pụtara bụ na ị na-eribas ihe Chukwu si wee kee ihe, ị na-egosi Chukwu na ike mara ihe dị afọ ịdaga iwu. Nke a bụ ofu. Nke abụọ, mgbe ọbụla nwoke ma ọ bụ nwaanyị mekọrọ with broad relative ya, nwee carnal knowledge, onye ahụ ịma na onye ahụ ya bloodline na-aka nwere ndị dị ndụ ga-akọwawuru na gị na onye dị etu a bụ ikwu ma ọ bụ na gị na ya bụ ibe. Ọ bụghị ara aka nwere ike ịtres ya. Yes, ịmarụ na you are not permitted to have carnal knowledge of your blood relative from the maternal side or from the paternal side. Ịghọtara ya? Yes. Ọ bụrụ na ime ihe dị etu a, nwanne ị mere alụ. Yes. Now, ọ bụrụkwanụ na ala Igbo, weda ma ọ bụ ya ịkpọrọ ya cousin, ịkpọrọ ya nephew, ịkpọrọ ya nke ọbụla ọsọ gị kpọọ ya. Na ala Igbo, ọ dị Igbo kpọrọ ihe niile a nwanne m ma nwanna m. Ịghọtara ya? Yes. Ọ bụrụ na ije mee ihe mere alụ, ị niile ka ịkpọ alụ. Then ọ bụrụkwanụ na gị nwa na onwe gị ma ọ bụ na ịbụ blood relative gị, ọ bụrụ na ịbụ nna mụtara nwa, iwe na-ede nwa gị anya na-asị ọnwa ka ị ga-asụsụ onye ọzọ akpọrọ, iwe nwee kanal ojigbuti ya blood imere alụ. Yes. Ọ bụrụkwanụ na nwere ihe adịghị anụzi n'ụwa anọkịta, ọ bụrụkwanụ na ịnwe nwata nwoke, nwee kanal knowledge with nne gị imere alụ. Ị bụrụ nwoke nwee kanal knowledge with nwa gị nwaanyị imere alụ. Ebe ụkwanụ nwa amụrụ ezinụlọ wee nwee kanal knowledge with ya bloodline, whether ma ọ nwanne gị biological brother gị ma sister gị ma ọ bụ distant cousin, yes, nephew, you name them, alụkime, you are not permitted to do so. Then ọ bụrụkwanụ na gị nwere onwe gị bụ nwoke ma ọ bụ nwaanyị na
n'ịbụ nwoke example n'ịbụ nwoke wee jee di na nwunye nna gị, yes, and nna gị is still alive. Ọ bụghị na nna gị adịghịzi alive na o nwere reason ga-eme ka ị nụọ nwunye nna gị, enwere normal process etu esi eme ya n'ala Igbo, achịgharịa process, yes. So a na-akpọ ya ịtụgharị nkwụ, yes, megharịa process, o nwere ka esi eme ya ma ọ bụrụ na n'idede, yes. Ọ bụrụ na emerọ na ihe n'etu a, agwọrọkwa ụmụ mmụọ na nekwa na from today going forward na ọgụ nwa ga-anụzi nwunye nna gị ka dị young and na nna gị is no more, ime imere alụ, yes. Ọ bụrụkwa ndị Igbo nwoke iwee je na-edina nwunye nwanne gị nwoke ka dị ndụ and nwunye nwanne gị ka dị ndụ, akpara akpa nothing je na-eme etu a, ọ gaghị alụ ka ị na-eme. Ọ bụ ụgọrọ oriri na nwunye nwanne gị agha nọrọzi ya, enwekwa proses, yes, maka na agha akpa wee lahụ n'ute, maka na agbakọ ọkpa nwa na n'olulu ọ dị awa n'afa, ya. Etu a ka ọ dịkwazị gị nwa na onwe gị bụ nwaanyị a na-anụ anụ, ọ kwado ihe ị nwere ike ime. Ị nwere ike dị gị dị ndụ eburu ya honeypot jee bie nwanne di gị nne ị na-eme ọfụma, alụ ka ị na-eme, ya. Enwere proses n'ala Igbo. Igbo culture does not support promiscuous life. Ọ bụrụ na enwere reason na a ga-egota gị dịka onye inye aka, aya akpa enwere process. In Igbo spirituality does not support ihe a na-eme na nzorom a na-akpa akpa. Ọ bụrụ na akpara akpa wee mee ihe ịgbara na alụ abata, yes. Onye abatara n'ala Igbo na ọ bụrụ na achọghị ime ụfọdụ ihe a na-eme a na-akpa akpa. Example, ọ bụrụ na nwata nwaanyị chọrọ ka ọ nọ na be nna ya wee na-amụ nwa na-ahapụ n'ụlọ, ịgba na ga-eme normal process of ịhachi nwaanyị. Ọ bụrụ ihe a na-eme na nzoro m anti, ọ bụrụ na ije tụọ ime na be nna gị mana hachiri ọgwụ officially ime ọkwa ka ịtụ, ịghọtara ya, yes. Ọ bụrụ na ndị mmadụ achọrọ ịgwa mma agwa gị maka na nchiri nzala mma agwa nke bụ eziokwu, yes. Ihe ọ pụtara bụ na nwatakịrị ya ịmụrụ ama apụta n'obodo so na-azọ ka o chie igwe, ma ọ bụ ka ọ na-ajụ ebe ụmụnna nwere ana na-azọ na ya ekenye ya ana. O nwere ike olu ebe ahụ agwa ya ihe obi ya eji gbanwe ya, maka na ya agwa ya okwu n'iru, dụọ ya na ọ na-akwụwara ọrụ ya na ọ bụrụ onye ebe a na-atụtara ya n'ime mkpuke, ịghọtara ya. Mana ọ bụrụ na for any reason na o nwere reason nne ma ọ bụ nna gị ji chọọ ịghachi gị na ngwuru, ma ebi na ha mụtara nwa nwoke, ma ọ bụ na o nwere reason ọzọ, a ga-akpọ ụmụnna tụọ nkwụ n'ala gwa ndị ichie, ịghọtara ya. Anyị arụgara ya kpụrụ ofu obodo ofu bịa ofeta obe, yes. Enwere proses ya bụ na a ga-agwa ndị ichie na nekwo na ije ọma na-ahachi ije ọma na ngwuru a ka ọ mụta onye ya nọchi anya ngwuru a, maka na ndụrụ ga ndụ bụ onye a mụtara ọmụta ibie. Ọdụ ofeshal awapụrụ ndị ichie ọjị, ha ga-anọ ibinoon so that ka ha wee wee kọmọ nwatakịrị ahụ a na-amụta, maka na onye ga-anọkwa na the family as continue the family lineage. A ga-akpa iri akpa, ịghọtara ya. Ọ bụrụ na emeghị anaghị etu ofeshal n'ihu ụmụnna, nwa ahụ ị mụtara ga-eso wee keta oke niile a na-eketa na ụmụnna, ịghọtara ya, yes. Maka na eforo normal process, taa akpa na ana akpa na ọfọ, ịghọtara ya. Efughị ihe dị iche na nwa ahụ ị mụtara n'ime ọkwa na nwatakịrị aghachi amụrụ folo normal process, ịghọtara ya. Ka bụ ofu ime etu anwa imere ọfụma, moral life would low, ịghọtara ya. Then minus that one, ọ bụrụkwanụ na o nwere ihe ọzọkwa dịnụ like ọ bụgoro na ọdịnala Igbo, ọ bụrụ na enwere reason nwanne nwoke ga-eji nwunye nwanne ya, ị mara na ma ọ n'ụdị na-ekuchiri ekuchi, a ga-ebekwa normal process. Normal process bụ na ndị ikwu nke nwaanyị ga-enwe representative, ndị nwoke ga-enwe representative. Nwaanyị ahụ enwere ọkụkọ, onwe ka esi ebe dị mmemme je nwunye nwoke, ikwu na ibe agbara na bido front today going forward nọ n'ọrụ nwoke a, ịghọtara ya. Amarụ na ọgụ nwa machije ya, a na-akpọ ihe machiri nwaanyị, amarụ na ọ nọziri n'afọ ya, ịfụra na ọ dị open, yes. Maka
ọdịnala Igbo ekwenyere n'ihe nzuzo ọ ga-adịrị normal enu na ana amalụ na for today going forward n'ọgụ nwa na-anụzie dịka nwaanyị ịghachiri ikuchiri ekuchi maka na ihe oke na-ata na ntị na anị ya ọnya bụ ọdịnala Igbo. Nke ọzọkwa ahụ na ọdịnala Igbo bụ ihe ọ ya bụ ime ya tụrụ ya n'aka ka ime ka ị ghara itinye aka n'alụ ihe nchọ ka nkọwara ihe ndị a ka ị mara ihe ndị ị kwesịrị ime. Yes, ọ bụ mkpanụ na-ebu ọdịnala Igbo asọpọtụrụ ịkwafu ọbara n'ụdị ọbụla. Ọdịnala Igbo does not support you to spill blood, whether ma blood iji mmagbu igburu direct ma ọ nke igburu indirect, ma ọ bụ na iji ego bie mmadụ ya ji enyere gị mmadụ nsị ma ọ jee wụsara mmadụ achiere enye ule ma ọ mee nke a mee nke ọzọ ka iwe wepụ ndụ mmadụ. Ihe ọ bụla im tiri aka na-etu ọdịnala Igbo does not support it. Let me shock you. Even ọdịnala Igbo dị against gị nwa na onwe gị ijeke ime. Ihe niile abụ ihe civilization mụtara anyị. Yes, you are not permitted to do so. You are not permitted to do so. Maka na ime wepụ ndụ which you cannot create. Maka na ọchị na-enye nwa. So for you to tamper that natural process, set your aid because you are the one that presented the opportunity. Yes. I want to present the opportunity. Afi mama abia. Kangwa wanted. Do you know na we bu n'afọ bụ nwa gị ọkwa eziokwu mana ịmụpụta na nwa amụpụta ọ bụrụgo ngwa federal gọọmenti ị na-ege ntị. Ọ bụrụ na nwa ya iburu n'afọ gị yes ibu ya n'afọ 9 months mụpụta na nwa apịa amụọ ya n'ụlọ ọgwụ ọga ọ bụrụgo ngwa federal gọọmenti esigoro ka igbuo nwa federal gọọmenti ya bụrụ ihe eje nga ọgwọ nwa gị yes mana as long as amụpụta gị ọ bụrụgo a citizen of this Federal Republic of Nigeria. So ihe ọbụla mere gọọmenti ga-ajụ ese gị na-ege ntị ọ ka ịghọta ka ịwachi wee dị. So esi na nwa gị ọgwọ gị maọbụ ihe n'afọ no in spirituality ebe nwa anyị ibu n'afọ yes nwa anyị ibu n'afọ ọ gụnwa presentịrị the opportunity nwa ga bịa chịkọtara ọgwụgwụ nwa bịa ebe ọ dị present gị opportunity ụmụ mmụọ wee fụrụ present opportunity mmụọ wee banye n'ime ya as onye ga-erincarnate ga-possess that particular flesh wee bie ndị n'ụwa. You don't have any right to terminate that particular process. Yes, initiated the process. Mana initiate the process, but of course, the process. So you're not checking in ordinary Igbo, you are not even permitted to commit abortion, whether as a single person or as a married couple. It shock you. It shock you na ịmara na nwere nne na di na nwunye na-ejikọ aka wee nye ma abortion. Edeghị anya na nwata nwaanyị nwere nwa na-agara ọfụma obere oge ọ dịkwa n'ime ọdụ obere oge ọ dịkwa n'ime na ha adịrị already. But the fact that ha adịbụ already na ịnọsụ another baby ha kpaa jere ụlọ ọgwụ ewepịa ma ọ jegoro ọgwụ ka ọ nwụọ. Ọga ihe ị na-eme ọtọ na ọka ị na-eme maka na ya not permitted to take away what you cannot create. Ihe na-achị kụwara na ịkwafu ọbara wee kwafu ọbara. Some of those things ị na-eme na wee mesi onye mee nsogbu. Yes, maka na enwere natural process imere initiate. Enwere natural process imere initiate, not in the process. Then mana ụmụ m wee take over. You get caught well short. You will be penalized for doing so. You will be penalized by disrupting the process. Maybe one of your ancestors are already ready to set in, to reincarnate. Via the opportunity you presented. Along the way, you terminate it. Yes. You face the consequence of disruption. Yes. Because no more go Kenya. You are going to Egypt. You get terminated. Yeah?
ihe nna achịkọwala gị bụ na you are not permitted to do so whether husband and wife unu ekweta maka na ihe ndị ị na-eme na-emecha nyebe nsogbu na family mana enwere idea. Ọ bụrụ na ịbụ nwa okorobịa, ọ bụrụ na ọ ga-ekwe gị then jide onwe gị. Ọ bụrụ na ọ ya ekwe gị na ịnwezi ike ime ihe kaba arụ protect onwe gị kee nkwụcha maka na ọ bụghị a na ipresent ya the opportunity mee nwa set in then iwego problem then etu a ka o si were iwego problem. Ọ bụrụ for any reason na ịtụwa nwaanyị ime for any reason best known to you, ọ bụrụ na ị chọrọ ịnụ ya esikwara nchịkwana ka inye ijekwana nye ego ka i wee je mee ome abortion si ya buo nwa o bucha nwaanyị mụọ nwa. Yes, ọ mụcha nwa na-take care of that child. Ya that is natural thing for you to do. Mana ọ bụrụ na esi anyị nye ego were je gbanye aka na biznes gị ma ọ bụ na ego ihe ị na-arụta n'aka ọrụ gị wee je tinye aka ka eje kwafuo ọbara, inwego problem. Yes, inwego problem. Ọ na-emecha anyị nwe nwaanyị nsogbu. Ụmụ nwaanyị ya ahụ mesizie mgbe ụfọdụ maka na onye isikwana ka ime na onye a mere na o nwere onye nwa megoro abortion how many times ọkwa ọtụrụ ime ọkwa ọ na-amụ nwa chi agba otu kpọọ m isi kpara arabat gị na isi gị na arabat ofu ị mara n'oke nwee ike soro ngwere maa mmiri ọkọcha ngwere ma ya akọ n'oke. Gịnị ka m na-agwa gị? Ezikwana na o nwere ihe o minụrụ na o nwere ndị mechara abortion mechaa mụọ nwa. Ihe nna achịkwa na chi agbụrụ otu o nwere ike imecha mmụọ maka na ime ọkwụ ụmụ one dị ya n'afọ nwere ike ụmụ dị n'afọ ya adị plenty mana gị nwa na onwe gị nwere ike nke dị n'afọ gị nwere ike ma ya dị na as plenty as nke dị n'afọ onye nke ọzọ. So itinye n'aka na ya atọl o nwere nwatakịrị ị ga-ataminate ya iwe showdown. Yes, that ọ ga-adị very angry with you and that ihe ị ga-agwọ dị n'ụwa bụ iwu ụmụ mmụọ maka ihe ọbụla ga-eme ka mmụọ a dị very angry with you mpịawazụ. So avoid it. Ọ bụghị ara na obi karị gị iko obi wee jee without ọ ga ihe ọbụla ọpụta ya dara n'isi. Yes, so ọ ya na-achị ka ọsọ ọdịnala Igbo asụpọtụrụ gị kwafuo ọbara in any guys. Ụfọdụ na-amụkwu amụ jee tụị na dosbin, ụfọdụ amụ amụ jee tinye na katọ jee tọba ya n'ụzọ. Ihe niile abụ ihu man to man. Mgbe ọ bụla ị gosiri obi ọjọọ obi ilu mmadụ na-eku ume ka gị ịma na nwa bụ n'afọ na-eku ume obi wee kwe gị wee sị gị je tamineti ya ihe mere ụgbọala ka ime. Anso ọ na-adị m ekwuzi maka ndị na-eji ekobi nsi je gbuo mmadụ. Nke bụ isiokwu bụ na mgbe ọ bụla ya taminetiri je gbuo mmadụ ma ọ kwafuo ọbara whether direct or indirect you can never know peace. You know why? O nwere ọlụ eji wee ka onye ọbụla nọ n'ụwa ụja lụọ. So mgbe ọ bụla ije tamineti ya ọ bụrụ oge nwa ya arụzi ọrụ anwa edeliketi na onye agha nọ n'ụwa ya. Some of those things anwa program na ọ ga-eme n'ụwa ije kpọnye ya aja and therefore n'imere ihe ndị a attractagwa iwu ụmụ mmụọ to yourself maka ụmụ mmụọ na will never be happy with you na ịtampa with the process. So wepụ aka n'ihe ọbụla bụ soil ọbara maka na ọ bụrụ ụbọchị ụkwụ kwadara ka ọ na-ele. Esikwara na onye a na-eme na ana free maka ịgbara echi mgbe mmadụ ọbụla ji enweta ụgwọ ọrụ abụrụ ofu. O nwere ndị ga-enweta ụgwọ ọrụ ha n'ụwa ehihie, nwee ndị ga-enweta n'ụwa mgbede ha. O nwere ndị ya emecha gbuchia mmadụ soilechara aka ya n'ọbara o ruo na n'ụwa nke ya ọtaba afụfụ. Enwere ike ụmụ ya na-agbabiri na-anwụ n'ihu ya ịfụ na ọ ga-adịkwa ndụ wee kwa almost ụmụ ya niile. Nwa ya nke agha hapụrụ ya nwere ike ọ bụrụ nke a dị useless nke a na-aṅụrụ sọ nkwụ ọ kama because na ọ bụghị a na ị na-awepụ ndụ ya na-akwafu ndụ you can never live and have a peaceful life. Ihe niile abụ iwekwara aghụghọ. Ndị ọcha enwere ka ọchọ. Ụfọdụ ndị ọcha na-asọpọtụ ụdị ndụ akwa iko dị iche iche. Ọ bụrụ onye ka m chọrọ ịkụwata mana ihe na-achọ ịkụwara gị bụ ihe na-etere na soshal midia na nke ikpeazụ ahụ na onye isi ndị ụka Rom Pope Francis sịrị ka a na-agọzi nwoke na nwoke maọbụ nwaanyị na nwaanyị chọrọ ibi dịka di na nwunye. Ihe ọ chọrọ
ime ihe ahụ na ọkụ o wee pụrụ isi ndị anyara ibi ya mana ana m achọ ịgwa gị na this process ya bụ ihe dịbụ resis and n'ọnya melụ this thing ihe bata the previous pope ji wee resign nke onye Germany ya kwe ma maka ya yes that pope a nọrọ so few time wee resign yes is a German o resign because na ya ama emewe approve ihe redu onye nke a abatago after ka a na-eme gbuchi officially o mee ya approve na instead of ịgwazi nwoke na nwoke ndị homo ife a na-eme adụrọ mma ma nwaanyị na nwaanyị ndị lesbianism nwaanyị ihe a na-eme adụrọ mma ọsịsị bless ya ha kedu ihe bụ blessing ka ihe bụ marriage kedu ihe dị iche na ngozi a na-agọzi di na nwunye na-agba akwụkwọ na ngozi a na-agọzi nwoke na nwoke ọrụ blessing ịbịa n'ihu ha agwa na ha bụ di na nwunye abụrụ John na Peter isi a John na Peter bless ya ha blessing ọ bụrụ onye approval ha ejizi n'oyibo na confuse ụnụ yes so ana m achọ ịkwụsị ebe a mana ihe na-achọ ịgwa dịka onye Igbo ọbụla na-ekweta maka ụdị ihe na-eto a maka na pope ya esi maka ihe wee ghara ịkpọzi spade bụ okenye na-aghọ aghụghọ okenye mana okenye amaghị egwu a na aghụghọ kwa eziokwu okenye ọbụla sị na ya na-eri oke mana o ji eze wee na-ekere ụmụazị ya n'oke na aghọ aghụghọ yes esikwana maka ihe na pope ụmụ ọnwa onye isi ụka gị kwuru ya maka ihe ya ị ghara ikwuzi na alụ ụgbọ alụ tomorrow despite onye ọsọ ya bụrụ na ọnya mere ya proof gịnị ka m na-ekwu ana m asị na wedin a na-eme ewu ngozi ka a na-agọzi di na nwunye kwekọrịta na ha ga-anụ onwe ha ofu ngozi a ka a sịkwa gị jee gọzie nwoke na nwoke bịakwa anụ sị na ha ya anụ onwe ha why can't you tell them my brother my sister na Chukwu kere ụwa na Chineke ekere nwoke na nwoke na o kere nwoke na nwaanyị mana in order for you to paint words I hope achọwazi etu a ga-esi wee na-agọzi nwoke na nwoke ma nwaanyị na nwaanyị so ihe bụ alụ ụgbọ alụ despite onye abụna ọnyịnya kọmiti ya bụ alụ yes mma ekwupụrụ ana ọgwụgwọ na ndị ọzọ si na ha ekwu mma ekwuru maka na nchiri nsana mma ekwupụrụ ana nkwuchazikwa anya onye agwara ọ bụrụ na ọ chọrọ ikwe nke ahụ problem ya ekwupụgo m nke bụ eziokwu enu na na-agbago witness na nkwu ka m kwụsị ebe a wepụ aka n'ihe ọbụla bụ alụ ọ bụrụ na onweghị ka isi wee jee tinye aka n'ihe ọbụla bụ alụ jee kpụọ alụ yes ọ dị very important maka na ọ bụrụ ụbọchị ụgwọ dara ka ọ na-ele ị nwere ike si na o nwere ihe o mere ọkwọrị ya wons ị na-ekwu nwetara n'obodo n'iyi yes ọ bụrụ na nkwụ otubere gị ebe ụmụ ihe ndị etu a nagoro ọtụtụ ndị mmadụ n'iyi ị ga-adị surprise o nwere two life story somebody share with me gịnị mere na nwatakịrị nwata nwa agbọghọbịa na-etolite kọna na JS ka e megidoro nne ya mụrụ ya n'afọ wee ghọrịa ya wee jee browse nwatakịrị wee mebie nwatakịrị for the first time na-emebi nwatakịrị na-aga n'iru ganye na nwatakịrị ya abaa na SS wee kụziere ya n'ụlọ akwụkwọ o wee maa na ihe abụọ alụ na nna ya ekwesịrị ime ụdị ihe dị etu a mana mgbe o mechaziri wee open up wee jegwa nne ya dekwa ihe dị etu a nne ya na-eme dawo family mesizie wee decide ya na ọbụkwa alụ ka ha zobie n'ime onwe ha nne ya wee gwa ya nwa m na ihe nna gị na-emekọ ọwa alụ mana ga ekwutekwana ya mmadụ emechara ihe a nna gwa true life story emesịa ihe mụpụta some years down the line the woman wee fall sick even na the woman fall sick na-ememegide ọdụ ogbu okpuru oziokwu after some time that nwaanyị nwa emesịa nke nnafa anwa na onwe ya mechakwa atakwa ahụ nke ya medokwa nwụọ ọbịazie furu poverty mezie furu ihe mpịawa azụ na ezinụlọ megidozie na ndị mmadụ na-asọ ha asọ na family a nwere cause mana o nwere onye ma ihe wụ the problem also the girl bụzi onye dị ndụ mara na ya na nna ya mere alụ and nne ya nke nwụrụ anwụ so ha ịtọ ọbụ ndị ma na nwa na nna ya mere alụ mana instead of ha wee ije kwụọ alụ ha na-akọba alụ wee start family wee banye n'ụkpọkọ wee gba ndị nwoke nwa ọzọ onye ihe ọ na-eme na aga n'iru vat ha bụrụzie ihe eji akpa amụ ihe eji eme epene hardship everywhere nke nwaanyị ahụ mere data alụ a mechakwa anya lụọ di
nwoke ahụ ọ lụtara mụọ ofu nwa ebe anwa nwoke ahụ ọ mụtara ebe anwa megide nsogbu dị nwoke nwee downfall business nwoke daba atese nwoke na-asịzi ike dozi na since ya na nwata nwaanyị a n'ọkwa one problem or the other ọ bụ because of course na alụsi elu so ya na-achịkọwara gị isi na mgbe alụ ya sin we find you out esikwana mgbe alụ ahụ imere na nwere ihe o mere maka na ifu abụrụ the implication ifu abụrụ the consequence now iche niile na go free ana m advice gị jee gbụọ alụ kịta jee gwụọ onye wụ mmiri mgbe ọ ka nọ maka ị nwere ike si na o nwere onye mmanụ ọ bụrụ ụmụ mmụọ ka a na-emere nwoke onye mmanụ ma ọ gwụ na mmadụ amarọ na mmụọ ma advice gị were ma o bidogo na-apịawa gị azụ n'ezinụlọ gị kịta ma ọ bụ na ọ ka bidoro jee mee ya kịta gwere ọsọ ka ị na-anụ olu m akpọchi n'obi gị esi na o nwere onye mmanụ yes maka na ka ịma nke a ịgbara nke ọzọ olu a na-ada taa nwere ike ịwụ maka gị last chance a na-enye gị ka ị wee nụ wee mee the needful as at yesterday amụrụ m nọ nkụzi a ka m ma akụzi mana n'isi ụtụtụ taa mgbe m na-achụgharị uche na-ajụ ụmụ mmụọ kere ya akụzi asị ji ya kụzie ihe a ana m achọ ịgwa gị na-enwere ndị eji maka okwu a wee daa n'ụbọchị taa so amụrụ m onye bụ amụrụ m ihe na-agabiga mana ọ bụrụ na alụ na ụtụ dị n'ụzọ gị na nwoke isi tinye aka n'alụ weda ma ịma na ọnya dị responsible for ihe na-eme gị ma ọ bụ na o nwebere ihe mebere emebe ikwe na ka o mebe maka na egbubie zọchie ọ dị ezuzi ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a anyị kụzi taa nwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa gị na-ebi sendịlụ meseji na WhatsApp sendịlụ meseji na WhatsApp 0813 8243 871 I repeat 0813 8243 871 agụkwazie m ọfọ n'isi ndị friends anyị ndị friends of the temple children of the temple na ndị niile sonyere anyị na oge awa nke eziokwu a sị na ọmaka ya emere ụnụ ndị niile ihe anyị na-eme na-amasị ndị friends of the temple a sị na ọmaka ya emere ụnụ na kakaka ya mụnụ na tizizi ya mụnụ a sị m ochechi ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe a sị m na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anara obodo a sị m onye si ka o jere ụnụ ije ọjọọ na o jere na ọya ejelu osi ọnwụ na ọya ejelu na ọya anwụ n'ụzọ a sị m onye sị na ụnụ ga-adị mma na onye ahụ adị mma mana onye sị na ụnụ ama adị mma na onye ahụ ama adịnata mma tiri ụwa agwụ a sị m na kakaka ya mụnụ na tiziga ya mụnụ na aha Chukwu okike nke pụrụ ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi sendịrị m meseji na WhatsApp 0813 82 43 871 I repeat 0813 82 43 871 ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu ndị enyi m ndị metara onwe m ndị soshal midia ọ bụrụ na o nwere meseji chọrọ isendịrị m na my private WhatsApp number send ya na 0805 78 37672 I repeat 0805 78 37672 ya gazie ma ọ dịkwa echi niile